Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochitubelu, onye ọma na Oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ, gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na Oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ, gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochitubelu ga-adị, Ugochitubelu temple ọ ya adị. Maka na eziokwu anwa chacha, ndị ụka eriga anyị front and back, ndị oche eri anyị front and back. Fọdụ asịkala aka ghọrị ụmụ Igbo, si anyị rapụ nke anyị na nke fe ka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ, mepekwa chọọchị fa, okpuru ụka bịakwa. Mmanụ Ugochitubelu mmanwụ dada bụ na ọ na-eti, ọ nọ na nkụzi tupu abịa ma gbaa gị ume. Ọdịnala ya dị. Eze-Ana Ugochitubelu, onye ọma na Oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu nke ụbọchị tata. Ụbọchị tata bụ Eke, a sị na ọ ga-ekepụrụ anyị ihe ọjọọ ma kebatara anyị ihe ọma. Dịka ndị ọ bụ taa bụ izi ha na-afụ na soshal midia, afa m bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu Oraifite. Echiri m ọzọ Eze-Ana, abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi n'okwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata, n'oge awa nke eziokwu, nkụzi anyị ji bịa bụ ihe niile ị kwesịrị ịma gbasara Orie market days, nke representable the feminine and water, air and all the elements. Ihe niile ị kwesịrị ịma gbasara Orie market days and what they stand for, and ihe niile ị kwesịrị ịma gbasara all the elements. Name them: the water sprites, the mermaids, e.t.c. Ọnya bụ ihe anyị ji maka bịa n'ụbọchị taa na nkụzi nke ụbọchị taa. Mana bifo anyị gaa n'iru, echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa March ga-ebido echi, last year for 14 days. Achụcha aja anwa echi anwa ụbọchị a ga-emechi ewu 14 days ya bụ na 19th. Anyị ga-achụ aja dị iche iche, gbuo eburu wee mee saraka. Aja yiri n'igwe, aja esigo na-ebunye ọtụtụ ndị mmadụ elu. Ndị na-esonye na ya bụ aja amadugo ka esi eme ya. Ọ bụrụ na ị chọrọ iso na ya bụ aja, sọta bụ Sọnde ka ị nwere ohere ịjoin ya. Ndị bụ ndị ọfụ na ya, ihe ị ga-eme forward m ya 3 prayer request, email donation token to the account number. Echi atije m na WhatsApp, enye gị the account number, ị ga-esend the other information I need from you. Chat m na WhatsApp number 0805 78 37 672. Again, 0805 78 37 672. Echefuna na every Monday and Thursdays bụ ụbọchị anyị ji enwe counseling na Ugochitubelu ọdịnala temple. Counseling anyị bụ free, mana ịgba afa na-akwụ ụgwọ. Echefuna na ụbọchị ọbụla ị ga-abịa na temple to book appointment with me, ka ọ ghara ịbụ na ịbịala ọ bụrụ na enwere ike inye gị audience that day, unless ị nwere ego iji anọ na hotel till the next day. Ya gazie. So n'isi akwụkwọ anyị ji wee bịa n'ụbọchị tata bụ nke mbụ bụ ihe niile ị kwesịrị ịma maka gbasara Orie market day. Pay attention. This lecture amadi too much. Ọ ma karị 20 minutes, I can assure you.
mana ige ntị ya amụta ihe ga-abara uru because I will go straight to the point. Now ihe na-achịkọwalụ gị na-enwelu 4 cardinal points n'ọdịnala Igbo, and that 4 cardinal points representing 4 market days. Echefuna na ndị Igbo na-agụ 4 market days dịka ofu izu nke representịrị Eke, Orie, Afọ na Nkwọ. Anyị ekwubugo kụzie nkụzi gbasara fire element Eke market day. Ije na my YouTube channel ị ga-afụ ya bụ nkụzi. Ihe anyị ji bịa tata wụ maka gbasara Orie market day. Anyị wee na-ekwu n'okike ụwa na Chukwu kere ihe niile oke na nwunye. Ịghọtara ya? Now, all the elements na these 4 market days, ihe Chukwu okike kere ha bụ oke na nwunye. Eke bụ masculine, while the Orie is feminine. Afọ is masculine and Nkwọ bụ feminine. I will quote na Eke market day representing the fire and sun element bụ masculine. I quote na Orie market days representing the feminine element bụ feminine, bụrụ Orie. I kwaje na Afọ masculine bụ air element, then bụ masculine. I kwaje na Nkwọ market day, Nkwọ represent the land element. Na-etu aka o si wee that 4 cardinal points. Mana taa anyị ji bịara maka ịkọwa gbasara Orie. Mgbe chọọ ka nkọwala gị na mmenye simple examples ị ga-eji ghọta ihe na-akọwa nke ọma. Chukwu kere ihe ọbụla o kere eke, oke na nwunye, oke nwunye. Let me digress a little. Masalụ ndị asị gị ole nke ọ dị n'akwụkwọ nsọ. Ije n'akwụkwọ Genesis chapter 1, chapter 4. Ihe anyị gụrụ ya gbadata ị ga-afụ ebe ọ gwara gị na etu Chukwu okere Adam mesịa wee kee Eve. So man first before woman. So that etu esi akaụntụ ya bụ Chukwu kee oke nwunye, oke nwunye. Etu aka o si wee dị that 4 cardinal element. Enwere masculine bụ oke, nwee feminine bụ Orie na-esie, then nwee masculine bụ Afọ na-esie, then nwee feminine bụ Nkwọ na-esie. Ike niile aha, all the elements nwere nke ka ibie, kama na nke ọbụla ike dị na-akpọrọ akpọ maka na-ekele ọlụ eke. Ndị ọbụla wụ element etu ya dọkịta. Enwere minister is minister. Ọ na Nigeria ka a na-akọ akụkọ junior minister and senior minister. Maka na enwere ike nwee deputy. Necessarily nwesịrị nwere uru deputy bara. Mana ana m achịkọwa na real minister is a minister. Ụnụ nọ na ịkwụ salary. Now, the Chukwu okekere maka na-ekele ọlụ eke, enwere ndị na-afụ maka air, ihe gbasara element, and they work with the forces of masculine. Then the feminine work with the strength of feminine element. So ndị ọbụla nọ n'ụdị ya. Now ihe na-achịkọwaziri gị gbasara feminine bụ Orie anyị ji maka ịbịa n'ụbọchị taa bụ na iweta ọjị Igbo ka m nwekwa ọjị gbara atụ, ọjị gbara 4. Iweta ọjị agbara 4, ọ bụrụ na ịwarie ya ị na-anya na ihe ị ga-afụ ebe a bụ oke na nwunye, ị ga-afụ 2 masculine and 2 feminine. Ịghọtara ya? Then ihe ọzọ chọrọ ịkọwaziri gị na ya bụ na ndị ọbụla nwere ka esi alụ ọrụ ya. Ịghọtara ya? Ọkụ na mmiri na-alụkọ ọrụ ọnụ. Onye batara na ifu ebe a kpọtụrụ anyanwụ na Eze-Enu, ịfụ ihe wụ anyanwụ na Eze-Enu ka nkọwa maka ndị wunobis ka na-esonyere anyị. Anyanwụ na Eze-Enu bụ ihe ọ na-agba ije na be dibịa. Ifu ezigbo dibịa zuru ezu ka nna agwa ya, adịm ekwu maka dibịa township, dibịa zuru ezu. Ị ga-afụ ihe dịka flag, nwee ihe dịka mmiri onwe ike dịka sị ya. Then ị na-anya n'elu ebe a gbata ya na ya, ị ga-afụ ihe dịka ọkụ ma ọ bụ ite, ihe agbanyere mmiri. Ịghọtara ya? Maka na there is the ọkụ na mmiri na-alụkọ. Ịghọtara ya? Oke na nwunye. Ịghọtara ya? Etu a ka ọ dị enu na ana. Ekwu enu ihe ya ma the air. Yes. Maka na ọgwụ na flight dịgo n'enu, all airborne ka ọ bụ enu, and which are those elements that in charge of the air is there are salamanders, e.t.c. Now enu na ana. So enu is masculine while ana
with the feminine. You know, so let's of another day. Man, I can't even that I must the feminine element. Bo Orie. Now I will go on Yamatana more than for water elements. They normally appear into human beings in the form of feminine, because that's what they represent. You understand? On Yamatana see big oceans. You understand? Big oceans, rivers, and whatever. They always attribute the goddess, the Eze-Ana that lives in that water, as feminine spirits. You understand? So the elemental being the mermaids, the water sprites, they attribute them as feminine because they radiate and walk in that direction. So that is what you know about them. So onya batalo mgbe ụfọdụ nwere ike ịfụ ndị mmadụ ka a egosi gị picture, maybe so people look at as mami water, the mermaids. The truth of the matter bụ na nwere onye ọbụla bụ mmadụ mere encounter elements isi ga-ebu ya. The first impression you get water, as long as you came across an element. Now, because other if we have to see all the natural, unless no and double no the other to egu abaga, and when you go for the way you get na half food inherited by sudden, they lose all consciousness because half we carry their hand. Yes. Man, naturally, obrona no less than that or benevolent spirits cholo ebenjerega and decide they are not to put you in fear, knowing fully well that you are just mere mortal. You understand? So obrona oche bakutegi then the whole game oyiri awuru mmadu ki we nwike wotia. And by transform one way to our mother, or or diffuse her powers in order for you as a human being to have comprehension of Ihobu. What I can tell you for fact is that some of these pictures in Afu, na social medias and everywhere, if pictures are there, mermaids and the water sprite are not real pictures. Yes, quote me anywhere. Those pictures are fictions. Those pictures are enough pictures, the imaginary feelings of the seer. You know that? But what are the real spirits in the elements? They are and ask you to snap her. If you ask her, even if you need the phone, the trembling or magic. I'm going to look towards her. You understand? Or magic one phone is the phone. What I go? One elemental beings that come of the other divide. That he asks, okay, what take picture, what snap me. You understand? Because it will not work. Because it has a fabric time myself. You know? So the thing that I know, or but always on catch on go see home when he got change back to take or the fools power ya. You are one mother. You are weak in what to wiki feel the last. Oh, yeah, but I think what you can look at is one more nose. It could be more from the water world. Now, what you call Bia, Nigeria, Gumili, a fear. You will give fear. Guinea, Barian, as a mother. Madame, what you can after a few minutes. I can't wake about. You want to work your egg. Hope you are saying, you never know, you know, I don't want to yafu. Buy a wake a bit of bag. Money over told you able when Oye Mado, he were weaker, we stand there the vibration and the radiation so more. Naturally, I want more Bakutegi me can able bear, or the more you see a book. Oh, when then I have to charm more
ha bata ihe nyemana oturu mmụọ bata etu ọda ahụ ọmekwu okwu onwe ekwu for days isi ebuo ya. So mgbe ọbụla o ji nwetazi onwe ya, imagine obido create wey imaginary pictures etu ọ dị ya ka ihe anwa picture anwa ọfụrụ ọ dị. Some of these artists enwe ike jizi aka ha draws ya ịtago nyezie meaning n'ụdị mmadụ. Anya bata mgbe ụfọdụ ịfụ the mermaids ndị mmadụ say as yeah, of course is a feminine element. Oyiro ọ dịka nwaanyị, ọ dịka nwaanyị na mgbada ya ebe a esezie nye fish this thing. Admekwa maka ụfọdụ pictures ị na-afụ na social media bụ ndị na-ame acting ha jegota those fish this thing. Of course ịma na those things dị na ebe a na-produce all this swimming aids and or whatever. Ha jegotachaa ya ha yirie n'ụkwụ ha na-abụ were act ya film. Some of the things ị na-afụ na film bụ abụkwa the real pictures note. So but the thing dị na ya bụ na some of the people that nwegoro encounter of the real elements, ọ bụrụ na abido etu ha nwere ike human conception, ha nwere ike inyewu some explanation n'ọdị etu a the artist adds here up then create something, understand. But the ebube, even the only ebube alone, the vibration, ọ bụrụ na ọ bịakwute gị n'ụdị o ji bụrụ ya elemental meaning, only the vibration, the aura and everything, even within the spiritual arena, etu ebe anyị esi wee feel all the beyond human explanation. So what am I telling you na elemental beings are real, the mermaids are real, the water sprites are real, and they are very friendly. If you align yourself with them, you can actually call upon them, especially when you have link with water. Call upon them, ask them to intercede in your matters. In case you need as much as possible, if you do personal relations with all these elements, they are here before us. Make no mistake about this. These beings has been in existence thousands of years. Some of these beings you are seeing created caves. Have you visited cave before? Are you not to marvel? Are you not to surprised the wonders of nature? What are do you know the nature beings? Those beings are there before man, thousands of years, preparing this world and nurturing the world. So before the arrival of human spirits, so they are here with us. They know the news and the runnings of every part of this world, and they know the do's and don'ts. Understand? And once you make yourself available and become their friend, believe in me, they will never allow you to go astray. Believe in me, is in record. You can go to Google and Google it. There is some records in the dolphin and other some of these elements in the ocean have saved their life. Only some account and then account na dolphin you use their nku we say go ha buta ha Ezeana ebe mmiri na-eri ha to mmadụ nwere ike isi no fishes, but I can tell you some of these water elements are beyond what you think. So what I'm saying is, for your own benefit, try to be at peace with them. So here na-ekwu inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbara gị afa bi na-emi, send them message na WhatsApp 0805 7837 inerecha vidio tụsara ya ndị ọzọ. Ọ ga-adịkwa n'ụdị oge a echi niile bụ Monday by 9 AM n'oge awa nke eziokwu. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, asị nke ngọzi ka onye nwe anyị nọnyere anyị niile bido ugbu a ruo mgbe ebighị ebi. Ya gazienụ.